Deemenụ, ụmụafọ Igbo. Dịka anyị na-apịachi ọnọdụ a, enwe na-asị onye ọbụla, biko, ee, ị mara na ebe eziokwu nọ na-apụta bụ na ọ bụrụ na imete nke ọma, asị ajaghị ike. Ọ bụrụ na imekwanụ nke ị na-ada emetacha, asịghị mba, na nke a adabaghị. Ọnọdụ anyị dowere ụmụ nwaanyị anyị n'ebe ọ gbasara ịkwa ozu, ehe, maka ọ bụrụ na unu leta n'ebe anyị si bido, bụ nwaanyị eji maka ebubo ụgha wee chụpụ na be di ya, o wee nọ afọ 9 na be nne ya tupu eziokwu wee pụta ìhè. A wee na-atụbeghị anya, kedu ihe kpatara na ụmụ nwaanyị ibi esogho zọwa ya gawa ije mgbe ya bụ ihe mere, kama na ha beghara onye ọbụla ha, ọ bụghị m, ọ bụrụ, ọ bụghị m, ehe, ọ bụghị m, ọ bụghị m, ọ bụghị m. Otu ofu ụbọchị ọ bụrụ ya bụ na ihe anyị na-emgbe bụ na ana Igbo anyị, ụfọdụ omenala dị agha, ọ kachasị omenala metụrụ ụmụ nwaanyị. Biko, o metụrụ anyị. Esogho m akwado ndị nke na-eme women liberation na women ihe na mba, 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 nke ahụ adaba. Kama na ihe ọbụla gbasara na a na-eme ejiri maka omenala, ee, maka na abụ m nwoke, megide nwaanyị, ọ dịghị mma. Maka na enwere m nne, enwere m nne, nne m bụ nwaanyị, ọ na-ana anụrụ m nwaanyị, ọ nwaanyị ka ọ bụ. Amụtara m ụmụ nwaanyị. Ọ bụrụ na atụọ mbọ na ọma ndị mma, ọ bụrụ na ị chọọ ịtọ m mbọ, i buru ụzọ tụọ onwe gị ka ị mara ka ọ na-atọ ụtọ, mara etu o si atọ. O nweghị ihe ọzọ m na-ekwu karịa ịgwa ụmụ nwaanyị na onye a na-azọ na-azọ onwe ya. Egbube unu zọba na onwe unu, maka eje m na-azụ ụmụ nwoke, unu emezina nke na o nwekwara nke anyị kwesịrị ka anyị na-ekwu na ọ right anyị. Ene anya bụ na ọ bụchaghị right anyị, maka na onye asị na ọ ya bụ ya na-achị obodo, ndị ọzọ sobe ya esobe, o ji asị na ekwutere mma. Ee, mana onye na-achị nwa emekọtasị na ọ bụghị gị ji achịzi baba na gịnị mere a na-emewu unu zọba na onwe unu nọkọ n'ọnụ, kwube na okwu na okwu. Ekene m unu. Mbe ka akpụ na-agafe ama nna ya, ọsịsị rapụ ya. A na-azọ ya, zọgide ya, zọgide ya, ọsịsị rapụ ya ka ya kene egoro ya nna ya. Ndị ọzọ ndị ji esi na ama rapụ ya, emekata ofu anụmanụ sịsị hapụ kene ya n'ebe ka ọ gba eje, e wee rapụ ya. Ọ dọrọ ahịhịa higbuo, dọrọ ahịhịa higbuo, si werezie ya gaba, na onye ọbụla bịara ebe a ga-ama na okorobịa na ihe mere. Biko, onye ejighị ije ya kpụọ nchinchi ọsọ, onye ibi ya ghara kpụọ nchinchi ọsọ. Nwaanyị a na-emegbugo na-ajụ kpamkpam si na ada eme ya eme. Nwoke a na-emegbukwana gị, jụ kpamkpam. Onye na-ekele nwere right ya, ada egbu ya egbu. Na masịrị ya amụmụ eso onye na-adọkpụ ya na ya sịrị ya ama ngazi na ama mbụ ya n'isi. Biko, ndị Igbo, belatani. Ofu onye zara afa sị benata okwu, belata kene na okwu. Demenụ.